Jesus. ihe anyị na-ewetara unu n'abalị a bụ ka esi wee na-eme mmemme ịgụ egwu na ikpe ekpere eji wee na-asị nwaada na-agụ egwu Osinachi Nwachukwu ya na n'udo. Anyị nọ na Cathedral Church of Shephard nke dị na Independence Layout wee na-egosi ya unu. Ya bụ mmemme amalitego ugbu a ka anyị gaa n'ihu gosi gị ya n'uju. Sonyesi anyị ike na BBC News Igbo. Aha bụ Ebere Ọbara Ndegwa. There is no any other person except God. We are going to praise God because He has done many things in our life. Chineke mee n'ọtụtụ ihe n'ime m na gị n'afọ. Ya mere na mgbe abalị a anyị na-eji bụrụ Chineke enu. Achọrọ m ịchịkọta mmụọ gị ọnụ na mgbe mgbede a ka anyị sọpụrụ Chineke. Nna m imeela. Father, we worship you. I want you to open your mouth, begin to praise God. I want you to say, God, thank you for divine protection. Open your mouth, begin to praise Him. There is no one like Him. Father, we adore you. You are the King of Kings and the Lord of Lords. Everlasting Father is your name. Omnipotent and omniscient God. Unchangeable changer, the Lion of tribe of Judah. The I am that I am, the beginning and end. Father, we worship you tonight. We adore you, King of glory. Thank you, Ancient of Days. Thank you, mighty man in battle. Father, we say thank you. There is no one like you. Daddy, I am supporting Chineke. I am putting a Daddy, Obugi Bundari and Swegu. Daddy, I am Kenegi. Father, be thou exalted. Be thou exalted, O Lord. Receive your glory. Honor and adoration belong to you. In the mighty name of Jesus. In Jesus' name. Thank you, Jesus. Also, I want you to ask God for mercy. Because in many ways you have sinned against Lord. Your Tell God to forgive you. Because you are nothing. Jesus. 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 Father, we ask you for mercy. Lord, because of your constant love, oh Lord, Jesus, have mercy upon us. We have sinned against you. Father, we join our brother David in St. Victor. We
ask you for mercy. Be merciful to us because of your constant love, O Lord. Anywhere we have sinned against you, Abba Father, Daddy, have mercy upon your people. Have mercy, King of glory. Have mercy, Ancient of days. We ask you for mercy. Daddy, have mercy upon us. In the mighty name of Jesus. Amen. Let the blood of Jesus Christ wash us and set us free in the mighty name of Jesus. Holy Spirit, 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 hey, Holy Holy Spirit, Father, we welcome you, Holy Spirit of God. We welcome you, King of glory. Holy Spirit of God, we welcome you in our midst. We welcome you, Holy Spirit of God. We call upon you tonight. Come and do something new in our life. Holy Spirit of God, we need you. I remember your word in Acts of Apostle, chapter 2, oh Lord. You say when that day comes, you will pour out your spirit upon all the flesh. Father, we need you. Maya mama sentele makundara mama. Holy Spirit of God, we welcome you. We call the angels of God. We call the power of Holy Ghost. Come and take charge. Come and take us from control. Maya mama sentele makundara mama. Holy Spirit of God, we welcome you in our midst. Come, Holy Spirit of God. Maranatha, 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 Maya Rama Sekeri Baba. We Baba Yekere Baba Sokori Baba. Maya Rama Sekeri Baba Yekere Baba. Holy Spirit of God, we welcome you. Come, Holy Spirit of God. Come and take us from control for whatever we are doing here. Take charge upon your people. Take charge upon all instrumentalists. Take charge upon the entrances over. All the people that is coming here, Holy Spirit, take charge. Take control. In the mighty name of Jesus. Thank you, Jesus. Now I want you to lift your hand up. Any spirit that can come and attack us, any witchcraft, any agents of darkness, we send upon them the Holy Ghost fire. Holy Ghost fire. Any spirit, more than somebody, more that you are. I am not going to when people and supporting in a bad. I ask a brand new need a cancer in the mighty name of Jesus. We scatter them by Holy Ghost fire. Let the fire of the Holy Ghost destroy them. In the mighty name of Jesus. Thank you, Jesus. Father, we hand everything over into your hands. Lord Jesus, take astral control. That healing I remember, take in charge. I am afraid weather into your hands, oh Lord. May you take charge. In the mighty name of Jesus. We cover everybody with the blood of Jesus. We protect everybody with the precious blood of Jesus. We declare this meeting open in the mighty name of Jesus. Amen. In Jesus' name. Amen. Let's put our hands together for Jesus, ladies and gentlemen. Thank you so much, Apostle Ezenna. Have your seats, people of God. Like I said earlier before now, I will do behind time. And we're going to move it. Thank you for that prayer. And I'm sure with these prayers, everything you see, and then go settled.
So without wasting much of our time, ladies and gentlemen, I want to call on stage the first act tonight, the first person to perform on this exalted stage. Nabania. I want to call on a Sister Oloma, all the way from Enugu. Let's put our hands together for her as she walks up to stage. Sister Oloma Adoration Anambata. She's walking majestically to the stage. You're welcome, madam. Hallelujah. Osinachi Nwachukwu ugbu a bụ ndị otu egwu Fada Mbaka nke ụlọma nọ n'isi ya na-achọ ihe na Chineke adịrị gị mma kwụrụ n'ụkwụ gị fere Jizọs aka n'elu. Ịma na onye anyị na-efe na-adị ndụ kwụrụ n'ụkwụ gị fere ya aka. Ị na-efere ya aka, ị na-etu ya ahụ iji mara ya. Akpọrọ m ya okooko omikomi, anụ kpọrọ nkụ na-eji ọnụ, oke ahịhịa na-epu na korota, ndị ebi atụ egwu. Akpọrọ m ya anụ nganga mpi, otu onye na-asị ọha bịaruela. Ị na-etukwa Jizọs aha. Akpọrọ m ya ọhụ ma ọmara gụ, akpọrọ m ya gaa gaa n'ogwu, oke mmụọ na-eri oke aja na oke chi na-eri oke aja. Akpọrọ m ya ije na oke mmọnwụ, ọ bata obi ya. Ihe m na-eti ya bụ chi na-anụ nwaanyị lụọ di ya. O hichara anya mmiri bọrọ chi, onye a na-ekwu okwu ya bịa na mmezu. Akpọrọ m ya otibiri chenu ndị iro, onye eji eme ọnụ, onye na-eme nwaanyị aga ọ bụrụ ma na-ejima, onye na-akpọlite onye nwụrụ anwụ n'ili. Ị na-etukwa Jizọs aha. Ị na-eti ya anyị na-efere ya aka. Ọ dị gị kụrụ Jizọs aka, ị kụrụ ya aka. Ọ dị gị tiri ya mkpu, tiere ya mkpu. Ọ dị gị manyere Jizọs enyi manyere ya. O nweghị ọ ga-abụ imere ya n'abalị ọkarịa ya. Ọ dị gị dinara na idinara n'ala. Egwu nna m ukwu sịrị, ọ sị gịnị? Ị ma na ọ na-abụ mbịara adoration, makụwa aka ma gbara egwu ndị mmadụ ebido jụwa m, ị bịara nke dị iche. Otu a ka a ga-ezizi ọ ga-ajụjụ a n'abalị a, maka na ebe ị ga-agbara Jizọs n'isi nwanne anyị nwaanyị bụ Osinachi, onye nọ gị n'akụkụ ga-asị gịnị? Ị bịara nke gị iche. Ka anyị gụkwa ya again. Ị ma na ọ na-abụ mbịara adoration, makụwa aka ma gbara egwu ndị mmadụ ebido jụwa m, ị bịara nke gị iche. Ị ma anyị ga-asị ha, ha amaghị so merela m emegheme, o merela m emegheme, ọ dọpụtara n'ụmụ n'ime olulu tichacha m aja. Otu ọ dị eluigwe ga-esi ticha aja. Onye anyị tere aja si na a ga-atụkwasị ya aja n'isi ya. I want you to touch your heart. Si na ana agaghị eri isi m. Anọkwa m ihe i kwuru. Achọrọ m ka imetụ onwe ya ka sị gịnị? Ana agaghị eri isi m. Ka ị ga-adị ndụ wee bụrụ ihe Chineke si na ị ga-abụ. Otu a ka ọ ga-eme n'isi gị. O nweghị onye gbara ụkwụ n'ala a, ọnwụ ike ga-ezute. Ihe mara nwanne anyị nwaanyị Osinachi agaghị abụ oke anyị n'aha Jizọs. After this praise and worship tonight, ihe ọbụla bụ ọnwụ ihere n'Enugu steeti a, na ndụ gị na ndụ ezinụlọ gị. Hallelujah. O nwere ihe Chineke mere kịta, a very big testimony. Fere Jizọs aka n'elu. Fere ya aka. Na-efere ya aka gị n'elu. Fere ya aka gị n'elu. Asị m ọzọ na-adịrị eze nke eluigwe, onye na-achị eze ruo ebighị ebi. Ndị ozi
Already like, leave it. You are right. You can't change it now. Next time. Hallelujah. Wono na no ge ruwa mbani jabawa gonu. Wono na no ge ruwa mbani jabawa gonu. Mani no nugu mana mi daba katawa no kai shere chiani koneri. Makana chiani boje na muo. Ano mara no nya balaga. Boje mbe wilo. Asibare ni so buagu. Iwa ni danda. Young. What your money, your cat? Agri my father and Baka. Show adoration ministry. Enugu Nigeria worldwide. Women just coming in. Women say me more. Okay, and I put a corota. See how long I love you. Women just coming in. Women just coming Jesus.
mma dịka anyị ka nọkwa na ya bụ ekpere abalị na igwe egwu eji asị Osinachi Nwachukwu ya gaa n'udo. O nwere onye anyị na ya n'ebe a ugbu a ka ọ gwakana anyị ofu okwu ma ọ bụ abụọ gbasara ya bụ nwaanyị a na-akwanyere ugwu n'abalị a na Cathedral Church of Good Shepherd, ụlọ ụka ndị Anglican dị na Independence Layout Enugu. ndị na-agụ egwu so anyị bịara ịkwanyere ya ugwu ikpeazụ site n'igosikwa olu anyị n'ụdị dị iche iche ndị wee si ya gaa nke ọma. Ọ dị mma, kedu ka isi mara ya bụ nwaanyị bụ Osinachi? Ma bụrụ ya oge ọ dị ndụ ka ọ maka obi ya ka ị ma okenere anyị. Amara m Osinachi mgbe anyị gụchara sekọndịrị skuul mgbe m chegharịrị ọhụrụ, so mụ na ha wee hụ na ministri a na-akpọ Salvation for All Nations Ministry. Osinachi bụ onye ọ na-agba ọgụgụ egwu mụ nwa na bak ya na Salvation na grupu a na-akpọ Faith Singers before ọba Glorious Singers mụ nwa gawazie skuul na Unity. So otu ahụ ka ya nwere onwe from that Glorious Singers rụzikwa mụ nwa na-akụkọ na my own church Grace of God. So otu ahụ ka Chineke ji wee bunie ya enu. Ọ ka mụ na Osinachi ji ma anyị niile tokọrọ abụọ bịa n'ime Jizọs onyechakwa anyị dị nke anyị, mana otigo ka o si wee danyere ihe. Kedu ekpere gị n'isi Osinachi Nwachukwu? Ekpere m n'isi Osinachi bụ anyị nwabụ ndị kwere ekwe na Kraịst, anyị adịghị ekwute na mmadụ na-abịa ụwa ọzọ, mana ọ bụrụ na a na-abịa ụwa ọzọ Osinachi agaghị eme ite ụdịrị dị ọ gaghị echepụta ụdịrị dị ọjọọ. And ekpere m bụ na ụmụ ọ hapụrụ ọkachasị Debora dị only daughter o nwere agaghị ezute ụdịrị di ahụ, kama di ọ ga-anụ ga-abụ di ọ ga-abụ bifo ọ na-apụ ụkwara ekurie na ahụ. Ihe a ka m na-ekpelite n'aha Jizọs. Ọ dị mma, unu anụghị ya n'otu onye n'ime ndị ya na Osinachi Nwachukwu gụrụ egwu oge ahụ ọ na-agụ nke a na-akpọ Glorious Singers na ndị ọzọ.
na-esonye anyị na BBC News Igbo dịka anyị ka na-ewetara unu ka esi wee na-eme nya bụ nke bekee kpọrọ Tribute Night ka anyị gwakene ofu onye maọbụ mmadụ abụọ ndị na-achịkọbanya bụ ihe ka ha gwa anyị ka ha si wee mee ya. Nna ọkwa ị na-asụ Igbo? Ndewo, gwa anyị afa gị. Okay, afa m na-ekiri gị na BBC Igbo ugbu a. Afa m bụ DC Emmanuel. Yes, Dominion Chukwuebuka Emmanuel. Anyị nwekwara ike anyị ọ dịrị isi ihe the main thing anyị na-eme ebe a n'abalị a bụ ịkwanyere nwanne anyị nwaanyị ugwu. Anyị gbanyere ike anyị all the churches in Enugu they are here. Ha na ebe anụwa ma ndị Anglican ma ndị Catholic ma ndị Dunamis anyị ndị na ebe anụwa mana ọ ndị EMM bụ ihe mere organize ihe a Eastern Music Ministers ọ ha bụ ihe mere ihe organize so and the only isi anyị nọkwa ebe a mụ na ya na ebe a yes so ọ ha bụ ndị fụrụ na ihe anụ abụọ dịka o kwesịrị ịdị yes. Ekpere anyị na-ekpe bụ na Chineke anyị maara na Chineke enyenwu ya ezumike ekpere anyị bụ na anụ anụ bụ ndị dị ndụ ga-esokwara ya nọrọ ebe dị anyị mana ọ na-ebe dị mma yes ọ ya bụ ekpere m na-ekpe. Afa m bụ Dominion Chukwuebuka Emmanuel DC Emmanuel. Yes. Afa m bụ Apostle Frank Ezenna aka Ọkpara Mbụ. Tata gwakene maka ya bụ nwaanyị bụ Osinachi asị gị kedu ihe ị ga-eji wee cheta ya? Eziokwu nke bụ eziokwu bụ na almost every day na na-echeta Osinachi because no onye maara Chineke and onye ndị mmadụ si n'aka ya wee nchegharị. Ọtụtụ ndị mmadụ repenti because of Osinachi. Osinachi bụ ezigbo nwaanyị ezigbo mmadụ mana ọ dịgo otu ọ ga-adị. Chukwu mere otito otu anyị na-asụ ya na reke so m na-echeta Osinachi maka na ebe ọbụla ọ nọ udo na-adị ebe ọbụla Osinachi nọ ọ bụ onye udo ọ bụ onye obi aṅụrị ọ bụrụ otu ọbụla ọ dị ọbịa ọkasi ego obi maka last time m na-apụrụ na program emere Anaeche bịara na stadion o nyere m ezigbote advice Frank ijisi ike na ọ ga-adịrị m na ma arapụkwa na Chukwu amara m na ya ọ bụ okwu ikpeazụ ọ ga-agwa m mana ebe ọ m na ọ dị otu a ya si Chineke nara ekele n'aha Jizọs. Nwekwara onye ọzọ anyị ya na ebe a ka ọ kpokọzie ihe ndị ọzọ kwuru n'abalị a n'ụwa. Ndewo nne m. Ok, site n'ike nke Chineke aha m bụ Minista Alvin J. Dominic. Ok, number one na ndị EMMN Eastern Music Ministers bụ ihe kpọkọtara ọgbakọ nke bụ na Osinachi bụ ofu onye n'ime anyị and by the special grace of God I am the founder and the president of Eastern Music Ministers. So onye ama ji si ka anyị gbakọ wee mekọnata ya mmemme aka ọ dị ọna maka na Osinachi bụ ofu onye n'ime anyị. Eziokwu even now ọ na-adị m ka ọ na nlọ nya ekwetabeghị m na-esi okwu nya the thing o riri m ọnụ o yeriri ndị mmadụ ọnụ amara ka ga-esi wee kọwa ya akọwa. O nwere ọtụtụ okwu na-ekwu mana ama m na Osinachi na mgbe ọ nọgoro n'ụwa ịma na o nwere ndị mmadụ na-ekwu asị na site na omume mmadụ
ka ị ga-eji wee mara ebe ọ na-eje. So o were m anya na ebe Osinachi nọ kịta na ọ nọ n'aka ndị nke Chineke ma sị na m kwuo because amara m ụdị akparamagwa na ndụ ọ na-ebi, so amara m na ọ nọ n'ebe ka mma. Oge aha m bụ Minista Alvin J. Dominic. Ndewo o. Ọ dị mma, unu anụgo onu ndị chịkọbara ya bụ mmemme anyị nọ na ya tata. Ha sị na ha bụ ndị Eastern Musical Association, na ọha bụ ihe chịkọbara ya. Ya bụ ndị ọgụ egwu nọ na mpaghara ọwụwa anyanwụ Naijiria bụ ihe chịkọbara emume ahụ. Ka anyị gosizi unu ka ya bụ egwu si wee na-asị asọ n'ayọ ayọ na Cathedral Church of Shephard dị na Independence House Enugu bụ ebe ọ na-afịọ. Adoration. Yeah, ladies and gentlemen, we are just starting. I can a video. Thank you so much. Adoration. Tonight, people of God, we're glad to announce to you that in our backstage, we have so many artists. Think I want to take a stage here and there. We'll be perform. Thank you, Sister Loma. Because before we forge ahead, I want to plead. Open name and on this canopy. This particular canopy by my right. In another canopy. They are guest artists. Guest artists are in a group here. We're talking about the likes of Prince Gozio Keke. He's here live and direct, ladies and gentlemen. Tonight, ladies and gentlemen, I'm glad to announce to you that we have the presence of Odudu woman, Sister Chinyere. She's in the building. Ladies and gentlemen, tonight I'm glad to announce to you that in this arena we have the presence of Owanine, Enugu Nama Owanine. I'm glad to announce to you that we have the presence of Felix Dubwe, live on the Come on here. Alright, I gave an introduction when it is time, but I want to plead with too much in a canopy, sir, while you're leaving the canopy, kindly and while leaving the seats behind. We have so many artists, Nanya. I can see my ally, brother and friend, Ibinabo, all the way from Abakaliki. He's here live and direct. Before we forge ahead,
On this day tonight, we'll be having several MCs that will be anchoring this program. And when it is time, we'll be coming off stage one by one. Tonight, ladies and gentlemen, we'll have celebrity MC. Aboki Jesus is here live and direct. Our celebrity MC. And I can assure you also that we'll have the presence of a celebrity MC Peculiar. He's here live and direct. By this minute, at this juncture, I want to call on stage my brother and Pastor Chika Godwin, to come on stage. Is going to be the co-anchor of this program. Let's put our hands together for him as he comes up to the stage. If you're glad to be here tonight, let me hear you give the Lord a big shout of praise. Can you look to your neighbor and say, neighbor? Say, neighbor, I'm happy to be here tonight. And I'm happy that you're seated beside me. I'm very sure that at the end of this program, you will go home being blessed. Can you celebrate Jesus one more time? Come on, come on, come on, come on. We are not pagans, we are not pagans. Come on, if you know you have Jesus, come on, celebrate him. Hallelujah. This event has commenced and we are moving speedily. We want to bring up to the podium at this moment to take us in the direction that we are supposed to go. And that will be the chairman of the committee that planned this event. When you come to a man's house, you need to hear a word of welcome from him for you to be rest assured that you are in the right place. Am I correct? So tonight we need to hear from the man who is in charge of this event. To hear from him, he will tell us welcome, and then we will go further. I'd like to bring to the podium the chairman as he walks up. Please, I want to give him a round of applause. Please, can you clap for him as he walks majestically to the stage to come and welcome our guests and to tell us what next. Please, let's celebrate the P-Man Governor of Enugu State. Come on, give him a shout, come on. Let's celebrate him as he comes up. Amiable, good-looking chairman. You're welcome, sir. We'll celebrate you. Thank you, thank you. Praise the Lord. I said, praise the Lord. Hallelujah. I just had one person. I said, praise the Lord. Hallelujah. These people, are you praising the devil? I said, praise the Lord. Hallelujah. If you know that Jesus Christ is your Lord and your Master, your Savior, can we give him a standing ovation? If you know him, but come on up, brother, sit down. If Jesus Christ is your master and your two legs can carry you, can you just stand for Jesus, not for me? Aina chagima Nina imarama bayagam Ihona nyakina ho Yomagi Ochurumanya Dadie Iwe Imawe Odigo Yedi Gade Ego Alpha Omega Anile Nada Take your seat. Thank you very much. Ambassador Don Odoze present.
President of Eastern District Ministers present, all the Pima governors here present, my own deputy, G. Lord, the committee of this great occasion, our great artists that are here present, our friends, our colleagues, great musicians here present. I want to welcome all of us to this special meeting tonight. Today is 21st of June, World Music Day. World Music Day is a day set aside to honor musicians and singers. And today, Enugu State is here to honor our own fallen hero. We don't come here to mourn. We come here to celebrate a hero. A worship singer, a soul winner, a healer, in the person of Minister Osinachi. Put your hand for Jesus Christ for this soul. I told the world this morning honor musicians. But Enugu State and Eastern musicians have agreed to honor one person today in a music world day. Ndo ya doki ike boy. Inene ya ifu onwege. Chineke na-eji ya emetụ mmụọ ndị mmadụ aka n'ebe ọ pụrụ iche. O si egobe egwu dịka mmụọ ozi. O si egobe egwu ịbụrụ onye mmehie jụọ onwe gị ajụjụ. O si egobe egwu jụọ onwe gị kedu ihe iji onyinye nke gị eme. Onye tinye ka e nyere ozi ọ gakwa n'ozi aga ya ọfụma. Anọchara m ife ikwu isi onye onye nwụrụ anwụ na-ama ekpere ya ekpere mana Chineke ga-adewe ya na ndokwa mkpụrụ obi ya na ndokwa. Ekpere mbụ ndị dị ndụ ka Chineke kasie ha obi. Ihe m gwara ndị nke m si ọzọ emena. Ndewo. Tonight, I want Osinachi to win his soul or souls more than when she's alive. Let her legacy teach you a lesson tonight. If you have not been Christ your Savior, your personal Savior, tonight, have a day. Hell is real. Heaven is real. And I have much words to tell us tonight than for us to speak. We have something for you tonight. You will hear different types of gospel music. We have different types of things to give you tonight. And also, FS7. Very important. Those that know me in Klima know I don't give anything without Mr. Miracle, and album Mr. M and Revelation. So last, I am talking about Osinachi Nwachukwu. We need your operation. Osinachi Nwachukwu. Remember, with the final Bible says by their fruits you shall know them. Sit and follow her. I am an Osinachi. Chineke na-achọrọ nso anụ nwa Chineke nyere ya na-egwu ya ọ na-agụ egwu ị ga na-anụ ife ahụ ị ga na-anụ Chineke
ndụmọdụ menye ndị mmadụ ife Chineke n'ime mmụọ na eziokwu ịpụta ụmụ ụwa ga-ama egwu nwa Chineke Osinachi na-agụ egwu n'onwe ya you will feel God, you feel the presence of God. Ịdịrọ ka efu ị ga na-ebesa akwa maka ị ga-afụ nwa Chineke ya Please, nobody should force you. Please, I beg of you. We have a lot of seats. Please, just this kind of thing. Help us. God bless you. Thank you very much. Although I didn't need to go one-on-one a few times, but all through her music ministry. Can you give a round of applause? Everybody, please let's clap for him. Thank you, Mr. Shaman, sir. Thank you. Bible says after death, judgment. So she's going to be with the Lord, and that's all we know. When I was at the hotel room, I was watching. If you check your phone, you will see that you are on air. Even BBC is here. So let's put together our hands together for our journalists here. And in the house, we have the GM of Coast FM in the person of John Obi Plata, John Michael. Sign ya na ebe a no ka o jiri ọnụ ya gwa anyị onye ọ bụ maka na nnukwu mmadụ ka ọ bụ gbakwa anyị ka o si wee mmanụ ya bụ Osinachi Nwachukwu. Every person will recognize, every special guest, everyone will recognize. So to move this event forward, Mrs. Esther Patiobasi. I would like to receive on this stage the ministry of the man who is passionate with worship. He's going to lead us into the presence of God in the next few minutes and be a blessing. Please, with Jesus' joy in my hands, I would like to bring to this podium in the next few minutes. Let's receive the ministry of Minister SJ. Please, Jesus, put those hands together and give a scream as we receive the ministry of SJ. Jesus. Just make the sign wherever you are. Just make the sign wherever you are. The King of Kings, the Lord of Lords. Great is your faithfulness. Oh Lord, my Father. Yeah. No shadow, no time, no nothing. Thou changes thy compassion, they'll fail. And thou hast been not forever. Great is your faithfulness, oh Lord, my Father. There is no shadow.
Elohim is here with us. We are not standing alone. Elohim is here with us. Come on, baby, let's go, everybody. Wherever you are, sing a song. I will sing a song. Elohim is here with us. We are not standing alone. Elohim is here. Elohim is here with us. We are not standing alone. Elohim is here with us. We are not standing. Elohim is here. Elohim is here with us.
very electric ministration. Can I see with your hands? That was very electric. God bless you, Mr. Senjay. We celebrate you. God's oil on your life will continue to be afresh. Hallelujah. Okay, we're going to bring up somebody to take us into another dimension of worship and praise. And the person is no older, but energetic servant of God. He's going to be coming up this moment. Please, can we celebrate God as I bring up the ministry of Minister Ifani Akelu Duke? Can we celebrate God as he comes up? Don't stop clapping, don't stop clapping, don't stop clapping until he comes up stage. BBC News Igbo ka anyị wetara unu ka anya bụ ihe si wee na aga na Cathedral Church of Good Shepherd dị n'Enugu State. Ndị chịkọbara ya bụ ihe bụ ndị a na-akpọ Eastern Musical Association bụ ihe chịkọbara ya ndị na-agụ egwu n'ọwụwa anyanwụ Nigeria bụ ihe chịkọbara ya iji kwanyere Osinachi Nwachukwu onye nwụrụ anwụ ugwu. Dịka unu si maka a ga-eli ya bụ nwata nwaanyị mkpụrụ ụbọchị ole ma ole na-abịa n'ihu ugbu a na nna ya dị na Abia Steeti ka a ga-anọ wee si ya laa n'udo. Anyị na-enwetakwara unu ka anya bụ ihe si wee na-aga akwụkwọ sie n'ike. Ana m ahụ ndị niile na-esi anyị n'abalị a Chibụzọ mmadụ mere ndị Igbo niile ekiri anyị. We all know what our sister is going for. Before I do anything, we do that thing she's not for. And I want you to join me. Na ndị ọgụ egwu n'ebe a agaghị agụta ha ọnụ. Felix Ndukwe n'ebe a, Chinyere Udoma nọkwa ebe a, Gozie Okeke nọkwa ebe a, ha ncha niile ga-agụ egwu n'abalị a. Shalom Israel, ndị na-esonye anyị. Ezinne Onwe Vivian Dewo, Emeka Mbewu, ịka nọkwa na-ekiri anyị ndewo nụ. Ọ dị mma ka anyị gaa egwu nọ na steeti ugbu a. I want to hear your voices this night. Now Jesus, I want to hear you sing. Now Jesus, can I hear you sing? Lord, can I hear you sing? I want to hear you sing. Can I hear you sing? Just listen. One more time, says, okay, Kachineke. Just be solid.
Can I hear you say, sorry? Oh, yeah, say, oh, yeah, say, sorry. Even though we are mourning, but I know the angels in heaven, they are celebrating and they are dancing right now with our sister. Even though it looks like the condition is so bad, but I know Igbo bụ Igbo amam na nyabu ihe anyị wetara unu n'abalị a na obido unu mmadụ unu si wee hụ ka ndị mmadụ si wee gbakọba wee na-asị ọgụ egwu Osinachi Nwachukwu ya na anụ udo. Ọtụtụ ndị na-agụ egwu ka nọkwa ebe anya bụ ihe ka ga na-agakwa n'ihu n'abalị a, mana Osinachukwu anyị ga-ejidebe ihe nna ga-amalitekwa ọzọ. Ya bụ ndị mmadụ na ebe a na ha agaghị ana n'abalị a. Ọ na BBC Igbo ka anyị wetara unu esisi Osinachi Nwachukwu ya na anụ udo. Ndị niile na-agụ egwu na-egosi anataruchi ha n'abalị a iji mejupụta ihe ya bụ nwata nwaanyị na-eme oge ọ dị ndụ. Aha m bụ Ebere Eke Ọkpara. Ndewo. to the Lamb.